onye mụrụ mabe ma a na-aka itali oge gboo mmanya gbanwụ lachite nwunye mmonye mashibe futaba ya bụ nie manụ ọgbaghara ha benye ọdịnala tv dị na-ejuka dị na goma dị na-ekpe alakụba ọha ilezuru ebenye ma anyị n'ure ka ọ na-emega egwu nọ na-ebenye ọdịnala tv ya bụ ihe ọdịnala ọdịnafụta anyị fụtabachi ime ọnụ na gaghị ala enyeli ka a na-ebere chukwu nọ n'obodo oyibo na onweba na ọja mụ na ọja agba mụ kwesịrị ọma omenala ọma ọdịnala be na m na-eju ka ekpechighị oru na ma ọ na-eba mre na-ewoshi ma ọdịnala ene bụ ya anya gịnị vụrụ m ji abịa n'ụbọchị nke nta ihe vụrụ m ji abịa n'ụbọchị nke nta ya abụọ o nwere ihe fụtara na Eluigwe ezikọ bụ okoro ọwọma anyị chigo mara ọnụ na ma anyị ewetakwu mee ka anyị chime ọnụ na ma ọ na-esikwa n'ebe nya anyị nọ bụ mbụ efurero na-adụgọghị ndị mara maka ihe ọmụ karịbee ya ma fụtabaka na anyị na ghọta efugbo omofu ọmụ banyere nwatakịrị ya na ụgụrụ be anyị ya bụ ọchagenyi mmụọ ọdịnala obodo siri foto uwe ochie na soshal midia na Facebook abachọrọ abafụma ka na ka anyị bleke wele ihe enyi nwatakịrị bụ nwaanyị ezigbo nwatakịrị bụ ọ bụ tọbochi na emeta na tọọgọ mụrụ ya ka anyị bụla ekwulebita ma anyị fure ka ọ bụ ma abụla efugo na ihe ọdịnala bụ na-agbachitele n'ene ka ọdịnala dịrị ma ọnụ ọdịnala ala ka ọnụ ọdịnala ji adịrịrị nwanechi anyị ihe ọ na-aza o nwere ihe o kwuru benye mụ chọrọ ma m gwa na ọmaghị omenala ọkọwago kọwashi iko ga-adịzigbo ụsọ n'echi na ọnọbụ ụghọm mbe o mere ma abụ ụghọm bụ nwanechi anyị ọmụ bụ nwa adezikọbago eha bụ Maris Clary Bejama n'ife ekwe bụ Facebook ma nwere nkụzi ọfta benye banyere ọdịnala be anyị bụ na o nwere ndị bụ oyima da beziokwu ma oyima bụ onye na onye na oyima abụghị onye ike ma oyima bụ oyima na oyima egoshi gị na obodo ka okoya ka na ole ha anya Bejama oyima ma ọ na oyima inenenya be ha nufe kiri ebe ọ bụ oyomabe oyodo oyomabe ọkọ unu jekoje ege ihe o kwuru banyere ihe dị na mbenyi n'ọbụ unu na-egegbe ihe ele ha kwuru na-ejikọ m ya laịt azụ ka anyị kwudofe ka ọ bụ nọ na bifo ọmụ achị ịnụ n'ihe ọmụ kwuru unu jemeleke na enu mara ihe nya agbala nkịchị onye ọdịntụsam ozinye ka anyị belugbo zikọba chiru uche n'ihe na-eme n'ebe anyị ma ihe bile emebile tọbụrụ nwa m mere ha nfa na-ama ka ahanya ụbọchị na na m mere ha nfa na-ama ka ahanya n'ihe na-adụgọ ememe sifetu enere ọbarụle gị ihe nwa mere ihe bụ nwatakịrị onye beziokwu ọkalega nya ma ihe ọ gbakutere nke ebe ka a na-akọ n'ụka n'ọma ka a na-akọ aka omenala nọ bụ ha na-eme ha na-eme emesi meni ebere na nwatakịrị ndị ọgbara ọfụ ụmụ indomi ọmaghị ama ọmaghị ma ọ bụrụ na ọ mara na o mekọghị ihe ọmụ nwaanyị nlelelume nwatakịrị onye nfenya nọ bụ ezigbo nwatakịrị bụ ọ bụ miwo mmụọ na ndụ na-ebu nwacha ama indomi ndụ soshal midia manya ebukowu ndụ ọmụ jekwa ọdịnala anyị jekpe ya nwaanyị n'azụ na anyị na-ekweta ọdịnala bụ n'ifu ka ije ụka ihe ha lagbo na ọdịnala alakọrọ so Maris Clary nye bụ nwa Eluigwe ezikọ bekọrọ ọwụma ọ soro neshi na ndị isi nwere oyima mmemme jụrụ ajụ na-abụghị ihe mfe bụ oyima n'ihe m oyima bụ na o nwere onye m maghara ma m ka ọdọ ndụ nwọcha enọkpa onye ajị o nwere ụbọchị m nne na mgbe na m dụ ndụ anyị si nsịkalaja nganaju ya mma ajị na-agba nwaonye nfu ga-eji abọta n'aka ga-evu ụzọ ọbọ gbagada ka onye ike gadachi ansọ papa anyị onye ya eze akata obu ọ bụ onye benie karo obu agbaja agada ha nya mbe mma na dabọsọ m na onwere ha na-eke na ọ bụ oyima na ọkpọrọ ifuma ọ kọwara n'ime ihe dị na mba ghọta mme ndụ ya adịghị aka ndụ njom na ndụ ya agadị aka ndụ njikọ mgbe ọ na-ebime ndụ ọ bụghị mgbe ha be ha na-eje ọ bụghị okwu ha njom na-ekwu be ha na-ekwu
nne ndụ ha ga-adịm iche ya m nda na-eke ọyịma ọyịma ọzọ bụkwa ma nwunye ọkpara anyị na-ekiri nwunye onunwe ezi enwe ogbabe ọyịma ojibanwe onu ọ bụrụ na mmadụ arị na mma na-abịa akpọ ọnụ ma ọ bụ ọyịma o nweghị ihe a na-asọ na-eje n'ugwu ma ọ na-eje mbe ha mmadụ ebe akpọ ọnụ oweje na ọjị mejọ m ndị ọzọ gbatagburu ekiri mana abịa akpọ ọnụ gbalara na ịda ha gbalara tụtụtụtụtụtụ nwedịghị efụtara nse na ọ bụ mmachi ishi mgbe nọ onye ememe eka ha onye anaghị ene mmenya na ya na leligwe ezikọ bụkọrọ mba abịa ekwulighị okwu ose foto so nne ọyịma bụ ha mba na-eme ọyịma ma ọyịma ọmụ na ndị mmụọ na-eje ite ka edụghọ ya anya ma ka ya na-eje bọm na ibu njom ma ọyịma bụ ọyịma na ọga na-ememekọ onye ka ya bụ ọ nọ n'mbọ mụ mee ndụ ọyịma na fụdịrị iche life ya dịrị very simple and na nwere ugwu ọyịma ojiba m onu nwere ugwu mgbe ọdụ ndụ ezigbote ugwu ifu mmanụ ndụ ya agadoke ndụ onye ke ikwu eru ọsị gị ha balayi ọgbalire n'onwe ọ naghị aka akụkọ njom nne ọdịnala mago mgbe ha ghara ya ọgabụ ọyịma mmenwe ose memere en initiate to that ọyịma ọmụ na the spirit gadama in ha ọ ga na-ebi ndụ kejikpa eme omekejikpa bụ okwu abụọ na ekwu ọ bụ ihe ha bụ na anọba na-eme ọnụ ha na-ejekebe mitin njom ma ha na-eje n'ugwu ma so maris Clara ebe m na-agwa okwunye ihe nye ihe kọwara abụghị omenala be anyị bee mmadụ na-erugwu aja na adabụ ma a na-eyi trauza eyigbo trauza gị na-ememe ọ bụghị hom bụ ya bụ omenala be anyị asịdị m si bute nwatakịrị ya na egbe enweghị uru ọbana nwatakịrị onyenyi na onye m kwuru na ọ bụ nwa indomi bụ ọ bụ ma bụ akụ ka bọwa na anụmanụ nụchulega akọ na onye na anaghị esi foto ihe anyị na-enwe n'ebe anyị bụ ọyịma na ya anaghị enwe nwụlọma ọyịma bụ ndị be anyị na-enwe n'ebe anyị na onye ọyịma ghara bidoro nwe nwanne chi nne m na nwatakịrị ọyịm bụgọrọ ọyịm vụrụ dada bido na nwatakịrị na oge nwewe ike ndụ ya da ma ọ gụta initiation ememe initiate to that thing ọ ga-adịma in ha nwatakịrị ọma na-ejeme n'ugwu ma bido na nwatakịrị ma bụ onye na ọ bụ nne nke mmụọ ọdịnala obodo na ịnọ na ọkụ beverage ese foto na-ekwutere ndị ọgaranya ịfụ na-emegbo m vidio mbụ m mere basị na ọdọ ihe ha na ndị be anyị na-etritie o nweghị ya na ụfọdụ na-akpọle m taa na-asị m nọnsens m rọbish aghọtaghị m ihe rọbish mbụ m kọba ọdịnala larị ọdịnala lakọwa ejego m ya eple nunu ihe nye nwanne chi anyị nwaanyị bụ Clara Maris kwuru ma ọ nata ha anya ọzara ha nya na ama m ka ọ maghari omenala ma ọ na Clara Maris abụghị ezikọba ma abụghị nọba ha ndị ọcha ọba anụmara nke ndị ọcha agbọgha na-ememe ihe na-emele nke ndị ọcha taa anyị bụ nọ n'obodo oyibo ụfọdụ anyị anaghị eme nke ndị ọcha na onwe ebe ishiji agbaite eji obodo oyibo unu ga-emele ka enye Maris nye ekwuru na amala ite azụ ka anyị kwufuo nọ na ọ bụ na ị ga-eri enye ga-egbu ihe nye shii mgbe ha na-amụ kọwarịa abụghị họ mbụ mere na ọha nafụ Clara Maris kọwarịa ka dị na anyị ihe mbenye ka na anyị ka anyị mara mụ na onwe m adịghị pafet n'ihe ọdịnala Eluigwe ezike amadọ m te n'ụlọ na-abịa mgba agbafu n'ala Eluigwe ezike ebe m nọ ya gbafu so omogbo unu laikụta anya azụ unu ka na anyị ke Maris correct na anya ọ sụrụ nne ndị be anyị fụm ihe na-adịghị isi fetu na ọ bụ ihe na-adịghị ebe mmeri biko unu ga-eme Maris nchi kunu nụma ihe ọ na-agwa anyị anya lekana ezikọba okorowoma anya n'ọnụ nwere ebu mụ chọrọ owe ya nabata ozi nye mụ chọrọ ozunu unu ga-ere nchi n'egwu ọmụ juma na-enye nwụọ mokwerikokwedugo juma na-enye nwụọ okorowoma juma na-enye nwụọ mokwerikokwedugo juma na-enye nwụọ juma na-enye nwụọ mokwerikokwedugo juma na-enye nwụ ọ bụrụ tezacha juma na-enye nwụọ mokwerikokwedugo juma na-enye nwụọ ụmụpada juma na-enye nwụọ mokwerikokwedugo juma na-enye nwụọ nwakorowoma juma na-enye nwụọ mokwerikokwedugo juma na-enye nwụọ nwanne na ọkpọrọ ọkpọchiniga juma na-enye nwụọ mokwerikokwedugo juma na-enye nwụọ onye kaka m halara ma juma na-enye nwụọ kwerikokwedugo juma na-enye nwụọ
oke ngịregwu nye nuo aṅụrị na akpa m n'obu etu na-echeta ihe mere n'ebe anyị iwe ga na-ewe m kemgbe ihe ya emere n'ebe anyị ihe mere n'ebe anyị bụ nwannechi anyị ya na ugwuru siri pikchọ unu jidere si n'ogboroma oke ezikọba asị mmemujumunu ka ọ bụ eziokwu na nwannechi anyị gboroma nwannechi anyị egbudeghị ma ihe ya unu mere bụ ikpeghe ezighị ezi bụ n'ukpere ha ya kemgbe m ji ya sị na ọ bụ ikpeghe ezighị ezi ọdụmkunu ga-eji mee ka unu achị omenala n'ala ezikọba anyị le ha aha bụkwa ndị amụrụ n'ezikọba mme ọ na-atụ m n'ọnụ nwa amụrụ n'ezikọba ga-amaghị omenala ezikọba ma ibe onye ke ma ibe onye kemgbe m chọrọ ọkọwa na ndishi eshi na ndishi nwere oyima ma oyima ha abụ njom ọ bụ na isom na anaghị enwe oyima gị mbụ n'ogekọ na oyima na ndishi omegome ugboro ole ma ole na-enye m o nwere nwatakịrị a na-eke nwa Pọl agada n'ụmụogbaga na saịdị ọnụ ori onye ụmụokpu ebe ọ bụ m na-ekwubu mkpure iji ya jụ ụra ese n'ihi ya nweta nwatakịrị ya mebi mgbe ọ dafe bụ na eto be asị na ọshagenyi ghara nwatakịrị ya mgbe ọshagenyi gharịa anyị leghajiri obe ọshagenyi ka ịmanụ omenala m ya abụghị nta bụ bidoro mgbe anyị ruru mgbe m na-adịmke m dị ihe dịka afọ asaa maọbụ asaa abụọ m ji adịle ka mgbe m anyị ji obe ọshagenyi mgbe afadochiere nwatakịrị nyanyụ ma o jechego mechego ihe so ọshagenyi bịa na o nwere onye ya na-anọkwashiri mbọ m nga na asị ha ọshagenyi eze ghara nwaafọ asị m ụwa na ọshagenyi aha adịghị ya n'ọnọsụ na ọbụ oyima be enufe na ọbụ oyima be enufe so enufe ya bụ oyima bụ ọnya mmụọ m kedu ihe nke nwanne m chi ya na ugwuru senu pichọ jiji afọ n'iche ha senu pichọ ma ọ na ọbụ oyima ọmụọna chi ya dịghị ọmụ n'ife ekpọ den o nwekwara nwannechi anyị bụ oke mmọnwụ a na-eke Daniel ugwu anyị ja n'ụmụogbago onye ụmụana ọnọda n'ụmụogbago onye nye ne ụkọshagenyi na danebe mbọchị ọshagenyi Daniel na-afụta na ya mane n'ennukwu mmọnwụ na-afụta n'obodo ọ bụ onye ọshagenyi adare dagbochi isi n'ụmụ ya jụ ụmụ na-abịa ichego trauza mgbe m ne trauza blegi ha na-eyi ha anya ma ya na-ichego trauza soro ma na ha ga na diz ga he na-emelite ama mma Daniel fuja ọzọkwa dịka ibe njom shi n'ala jeru obe ọmabe ọma ihe nye ha dịgba ego n'ife efọ mgbọm amechete mgbọbọ ọbụla na-ede mma nne ndị mmadụ na-abịa na nna m obe gagbabunu ụdịre ma a na-asị enwe o jemosisọ lata o na anyị na-eche ego o ihe nye ha bụrụ omenala bai njom na-eje obe ọmabe mgbọm like ihe nye m na-ekwu ana m ekwu n'ihe m mụtara amụta n'ọbụ ihe amịrị m n'ime ebe m na-ekwu like this kemgbe m na-agwa gị nna m bụ Celestine Ọnọja nwere oke ọshagenyi a na-eke onye bọmanaghị o nweghị ego amaghị ya n'ụmụogbaga even tenezikọba na ndị ga-amaghị ya bụ ụmụntakịrị nwụcha ya na ndị ezikọba bụ ha amago onye bọmanaghị bụ Celestine Ọnọja eji Ọnọja bụ ehi igbe mme mụ na onwe m bụkwa ọmanwụ mopo nwa apeji ogodo nọ na mmanwụ na-eji eshu adabe apeji ogodo ọwa bụ na-eji eshu apeji ogodo afụjana nụ na amaghị ihe ọ bụ mụnụ mana amụrụ m amụ n'ime na ọ bụ like na m mụtara ya amụta ma ọ na m gbatara ya na ha maọbụ anything so ihe ya unu mere adịda m oyi ma mụ na onwe m na-asụ unu meka enwe bla wole kene n'ime ofe before unu eje zushiri ike na ikpe ya unu kpere ha ya unu ji eje ajụmese unu jumana na ihe jumala ezikọba jumala alaozi jumala ogurtezocha jumala esodaigwa ma ihe enyi unu na-ekwu ziri ezi ka ọ bụ eziokwu na nwatakịrị nya na enwe onye kenye emere ihe ga-adịghị oyi na ebe anyị bifo eka enwe awọ eka mmadụ n'ofe ọ na-ama ihe dị na omenala ezikọba na anaghị ebete ihe ma anaghị achị ya ihe ebetere ihe na ya na ihe eyi ma echiri ihe na ya na ihe eyi mụnụbụla emele nke ọgbara ọfụ ma ọnọdụ m ka ọnụnụ emereme nke ọgbara ọfụ so ọ bụ onye bụ nwa ezikọba ga-emechi n'okwu m nye mi mara ma ihe ya m na-ekwu bụ ihe ziri ezi ka ọ na ọ bụghị ihe ziri ezi ma ọ bụ onye n'ịmago omenala kpọzụmana ga na ọ maka ndị mara omenala ba na-ekwu n'ihe enyi ma m chọrọ ọ bụ onye bụ nwa ezikọba
gishi ya this post mo rukuru ndu mopo ruku ndị egwurute ezocha rukuru ndị aji ndị be nne nwatakịrị rukukumere ndị ezikọba ile ha ma ịmụtara ihe ma ọnụnụ nne menya reti omenala ezikọba shalaite azị na ezikọba unu mmanụ ọbụ ihe ejekwa ya bi ite nwọchanya kụziri anyị ihe gbasara omenala ezikọba ma anyị bụla emela omenala chee na anyị na-eme omenala biko na ndị be anyị ezikọba onye mụrụ mabe mana kaitago okenye mụrụ mabenu mana kaitago agaba onye mụrụ mabe mana kaitago onye mụrụ mabe mana kaitago onye mụrụ mabe mana kaitago ananụmam ihe nwanne chi anyị kwuru ka ihe anyị na-ekwure na leluigwe ezikọba bụ ihe ji emere ka ọdịnala be anyị dịrị ka ọdịnala be anyị bụlalali efughị anyị ị ga-egbo mere nwanne chi anyị Maris Clara kwuru kaka ọ bụrụ na ha nye o kwurie bụ mgbe ofechiri ọbụ unu gwa anyị gwate Maris n'fe na okwudogo ọna bụ ha mgbe ofechiri ọdọ so gwakwa anyị na nwaanyị tebe ụmụntakịrị anyị ma na n'aka na ụmụntakịrị ka ha ji eri ala ha chee na ọ bụ ghara eji ala tagharị mebunye m gụrụ mgbe nye ebe egwu ndị Enugu Ezike na-aga ọ bụghị m gụrụ ya ma abụghị Maris Clara gụrụ ya ma abụghị anyị bụ ndị ọgbara ọfụnye agụrụ ya na ọba egwu ndị ọdịnala ndị be anyị gara iji gosi na ọ bụ onye mụrụ mmabe ma a na-akaịta onye nọ mmabe anaghị akaịta n'ụwa ta ya m na-ekwu ha anya n'onwe ihe mmadụ banyere ọmabe meme amakọghị echile meme achọghị ọma ma ọ nọkwesịghị ọ bụghị m ma ọ na-abụ m onye abụmo ka emejego ụka n'ọdịnala dị ụka babịalega ma ọdịnala mkpụrụ ọdịnala ihe na-enwere ike ome n'ụwa bụ ọdịnala gị na eka gụkwụrụ ọtọ ikwube ka ọtọ n'ihi nle eme ya bụ na-emete ihe ọdịnala mfụmesi gị na ezigbo na-eme ihe ọdịnala ga-eme ihe na-adịghị ya ma ọnne ọdịnala eluigwe ezikọba okoro ọwama na asị ihe ọjọọ nsọ ị na-amaghị ya mara ya ọdịnala anyị bụ abụ nọọsụ deme ekwepemgba na ede baịbụl na-ekpe ekpe so gị na-elivu gị bire ndụgo keke deligwe ezike so ndị be na m anya na nne ya bụ n'ụbọchị gbe ihe nye unu kọmentị abịala gwala ka anyị ihe unu fụrụ banyere ihe ka ọ bụ na Ebere Chukwu do correct na ha anya na-ekwu ka ọ bụ Clara Maris do correct na anya na-ekwu nọọ ya ọmabe abụghị ụlọ mabe nọọ ya ọmabe bụ ya ọmabe ọya ọmabe bụ onye kpọrọ ifuma ndị be na m ya dịrị n'ụlọ ala Enugu Ezike ọ bụ kwụrụ ọwa ma ya ada omenala be anyị ya dịrị ya chidome ndị be anyị adịrịnụ n'ile hoyi mega chezole ikiriri ihe anyị na-emekiri igbo ịpịọ na anyị aka na folore m na unu folore nwanne chi unu una welekwana m nọ n'obodo oyibo na-emechezo ihe omenala mba unu folore m unu shiere m ozi anyị na-ezi unu laikere na anyị ha na-eme kọmentị ghere kwuru uche gị n'ihe anyị kwuru na ya na-eme ọ bụ na emekwutere ya sola emenya bete na-akpọla n'iyi kaka na anyị lesho ene blak kpọla n'iyi ka ọ dịghị na-akpọla n'iyi na nkadonụbanyị nọ na ya dịre na ọha iloyi ụmụ ezikọba okoro ọwama jisie n'ike na ya dịre n'ụlọ oyi ọ na-adị n'onye ụlọ ịdị n'onye alọyi ise